Agụbata Ọshụa Masquerade. Ebe anyị nọ bụ na nke ọzọ a na-ekewa okpokpo. Ọzọ a na-ekewa okpokpo bụ nnukwu mmadụ n'ama okwe. Agụbata Ọshụa nnukwu mmanwụ agba ọkụ dị egwu Top Star Aluminium ọzọ a na-eke Nze Agike oh yeah C90 share the video ka ọ na-trend ọ na-aga viral na-agwa ya bụ esi ele anyị live and direct
Guys,